Akwụkwọ onye amụma Jeremaịa isi nke 12. Onye ezi omume ka ị bụ Jehova, mgbe mụ na gị na-ekperịta ikpe. Ma otu ọ dị, okwu ikpe m niile ka m ga-ekwu n'ebe ị nọ. Gịnị mere ụzọ ndị na-emebi iwu ji agara ha nke ọma? Gịnị mere ndị niile na-aghọgbu nke ukwuu ji anọ n'udo? Ịkụwa ha dịka osisi, ha agbawo mgbọrọgwụ, ha na-eto, ha amịwo mkpụrụ. Nso ka ị nọ n'ọnụ ha, ma ị na-akụrụ ha n'ebe dị anya. Ma gị onwe gị maara m, Jehova, ị na-ahụ m, nwa mkpụrụ obi m n'ebe ị nọ. Ị na-ahụ m, nwakwa mkpụrụ obi m n'ebe ị nọ. Ịdọkpụpụ ha dịka igwe ewu na atụrụ a ga-egbu egbu, doo ha nso nye ụbọchị ogbugbu. Ruo ole mgbe ka ala ga-eru uju? Ruo ole mgbe ka ihe ọkụkụ nke ubi niile ga-akpọnwụ site n'ihe ọjọọ nke ndị bi n'ime ya? Ekpochapụwo anụ ụlọ niile na anụ ufe, n'ihi na ha sịrị, ọ gaghị ahụ ikpeazụ anyị. A sị na iso ndị ji ụkwụ eje gbaa ọsọ, ha wee mee ka ike gwụ gị. Ị ga-esikwa aṅaa nụ ọkụ n'obi ịgbakarị ịnyịnya? Ọ bụkwa n'ala udo ka ị nọ na ntụkwasị obi. Ma ị ga-esi aṅaa mee na mbuli elu nke Jọdan? N'ihi na ọbụla ụmụnne gị na ụlọ nna gị, ọbụla ha onwe ha aghọgbuo gị, ọbụla ha onwe ha akpọzuwo mkpu n'azụ gị. Ekwela ha mgbe ha ga-agwa gị ezi ihe. Ahapụwo m ụlọ m, ajụwo m ihe nketa m, ewerewo nwaanyị nke ihe a na-atọ mkpụrụ obi m ụtọ nke ukwuu nye n'ọbụ aka ndị iro ya. Ihe nketa m aghọworo m ihe dị ka ọdụm n'oké ọhịa. O mewo ka olu ya daa megide m. N'ihi nke a ka m kpọworo ya asị. Ọ bụ udele tụrụ agwa nke ihe nketa m dịịrị m. Udele ha nọ ya gburugburu na-emegide ya? Jeenụ chịkọta anụ ọhịa niile, mee ka ha bịa iri ihe. Ọtụtụ ndị ọzụzụ atụrụ ebibiwo ubi vaịnị nke m. Ha azọdawo oke m, ha emewo oke m a na-achọsi ike ka ọ ghọọ ọzara tọgbọrọ n'efu. O mewo ya ka ọ ghọọ ebe tọgbọrọ n'efu. Ọ na-eru uju n'ebe m nọ. Ebe ọ tọgbọrọ n'efu, ebe tọgbọrọ n'efu ka ala nke a niile bụ, n'ihi na ọ dịghị onye ọbụla na-etinye ya n'obi. N'elu ebe niile dị elu ka ọhịa na-adịghị nke dị n'ọzara ka ndị napụtara mmadụ ihe bịaworo. N'ihi na mma agha Jehova nwere na-eripịa site n'otu nsọtụ nke ala wee ruo nsọtụ nke ọzọ nke ala. Ọ dịghị udo anụ ahụ ọbụla bụ mmadụ nwere. Ha aghawo ọka wit, ma ogwu bụ ihe ubi ha wereworo. Ha aghọwo ndị ọrịa, ma ọ dịghị abara ha uru. Ka ihere ihe omume niile unu meekwa unu site n'iwe dị ọkụ nke Jehova. Otu a ka Jehova kwuru megide ndị agbata obi ọjọọ m niile, ndị na-emetụ ihe nketa ahụ aka, nke m meworo ka ndị mba Izrel keta. Lee, m gaje ịhọpụ ha n'elu ala ha, ụlọ Juda ka m ga-ahọpụkwa n'etiti ha. Ọ ga-erukwa mgbe m hapụsịrị ha, na m ga-enwekwa obi ebere n'ahụ ha ọzọ. M ga-emekwa ka ha lọta, onye ọbụla na ihe nketa ya, na onye ọbụla n'ala ya. Ọ ga-erukwa, ọ bụrụ na ha amụta ụzọ m niile nke ndị nke ọma, iji aha m ṅụọ iyi sị, Jehova na-adị ndụ, dịka ha ziri ndị m iji Baal ṅụọ iyi. A ga-ewulikwa ha dịka ụlọ n'etiti ndị m. Ma ọ bụrụ na ha anọghị, m ga-ahọpụkwa mba ahụ, na-ahọpụ ya, na-emekwa ka ọ laa n'iyi. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta.